ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ụrụ ọ na nhwekwurechi ya nwanne ọnụ nwaanyị mbanụ awụchashiala na mo eyi ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mbanụ m za ya sị m na nwere akụkọ na ogbotowara ya ụmụnne na ụnụ hụgharịa akụkọ ya na ụnụ yọọ ya ka njọkọrọ na ụnụ hụọ ya ka njọkọrọ zụọ ya ka nchọkọrọ enwe nnọọ ihe ụnụ nwere igwe na ụnụ gwe ma werekwe akụkọ ya na ụnụ wee mụrụ akụ ya gaa n'ihu sị m na m hụ nwunye na nwa nwunye maga mma tọọ ntị the only daughter toro ụmụ nwoke abụọ etoghị ọnụ na middle ma ọ ya the only daughter nwatakịrị maga mma tụtọ ntị ya sị chọị n'ọwụ Chineke wepụtara ekele ene ka Adanna ịhụtara ya sị mba na ọ hapụghị na onye ama mma na ya chọrọ ya na-alụ nwaanyị na ya na-ebere na ego n'ihi na kemgbe ụwa ya na people na body shame ya ha kpa enwe isi ukwu ụfọdụ si ya chịrị ntị elu ka odu ma n'ime ihe niile nwoke a dị njọ ya bịa kpata ego were ego melite onwe ka ị hapụ ịhụ na isi ya hụkwanụ na ya yes ihe matara n'ụwa na nwoke mega ọfụma ka ya hụrụ nwa anọ nta ya sị tere na ihe jụrụ ya ha na-akpa enwe isi ukwu ya ka ya lụọ nwaanyị mara mma ka o nwee ike mụọrọ ya ụmụ ọma ya lụọ nwata nwaanyị nọ nta lụwakwa ya lụchaa ha elorute n'ukpe elorute n'ụlọ ọgbakụli otele ya elu okwu ya anaghị ekwu okwukwu na obere ihe obe kwụrụ tụ ya obo malis ọ gaghị atụpụ ha ya ọnụ na ozi ya nwa ga-arịọwa ya emejọrọ ya owu ya emejọrọ na ya na-arịọ na ọ bịa na ya ego na anaghị ego like enwere ebe ọ sọwara ya gwa na bọbụla ya nidiri egwere enye na ọ na-awụ for example ọ na ya 50,000 taa ya enye 50,000 tomorrow ọ bịa na ọ na 100,000 ya enye 100,000 next time ọ na 200,000 ọ ụtọ na-eshi eme ịna ego ya upgrade o megidere ego ọ nọtara upgrade merite upgrade to 250,000 to 300,000 ego ya ga ọjọọ nye ajụṅụ ihe eji eme n'ihi na ya ajụọ ọjụwesi awa adult na ihe niile ka ya ga-awe na ya just need the money ya werekwana nye because ya ji the money ya na ya bụ na ọ wete ha shibiri na oli ogile anya na-eli anya ka ya wụ magot ogile anya na-eli anya ka enwe ihe ya pụtara na uru ya bara na ọwụ n'ihe ego ya nyekwana ya ego ahụ ụtọ ga-echisi ya thank you ọ naghị ekwu ya n'ihu asụ nsogbu na o jishi ike ma nwanụ nwa nwana nyekwere nụ lụọ ya ihe na-ekwu n'ime obi ya mana ya na okokoko na ọ tụrụ ime ma ọ fọzikwe na ọ mụrụ nwa ọ bịa kpọọ ya one day na fonu ya na-eyuzu na Android Redmi na ọwa ụhụ ibe ya buge iPhone n'aka ya jụọ ya si ibe ya ndị maara ihe prefer ka e were ego iPhone ahụ mepere ya biznes na ya na-elekwere ya anya ka o kwuo na ya achọrọ ibido biznes ahụ o jiri ọnụ ya gwa ya n'ọhịa ya mụrụ otu esi eme keeki na ọ chọbeghị ikwulite ka ya mepere ya dị biznes na ya filiri na mgbe ọbụla ọ gụrụ ya ọnụ ya n'uche na ọ ga-agwa ya mana ịbịa sị ya ga-azụtara ya iPhone ọ wee chekwa ọhụhụ ihe ọchọọ mana enwe ihe a na-agụ bifo onye nne m gị biznes ego bata gị aka buruzie iPhone no problem tana ịzụrụ fon ozi ego onye nọ n'ụlọ enwe ihe nothing ị ga-ebu ụzọ chee wa na ya wee biznesman na enwe ihe a na-ewepụ na anụ m na-eri anụ na-emepere shop ya ma ga fon olewe shilere ya n'ọgwụala si na wa ya banye na hekele ọwụ ihe ya banyere n'ime okwu ahụ o kwuru emetụ ya so oke na ya ga-azụtara na ya iPhone ya ga-azụọra ya iPhone 12 new one wetere olewe si iPhone gịnị nwe ya gwa na iPhone 12 ụgwọ wee sị na ha na ya sịdụ ha iPhone 16 or iPhone at least metụ na upgrade na iPhone 12 na-enwe onye yuzu gekwenye ya na-enwe onye ji ekwenye ya elewe si ihe ọ pụtara na ọ gaghị ama na eji weke nọ ka ya emegodu ihe na ya n'obi wee mepere bize chọrọ big shop mepere ihe ahụ ọsọ ma tinye ego ebe ahụ ọ bụghị ịdọ ego na iPhone problem ya ọ sị ya thank you o meghị ya only 3 days ọ bịakwa na fon a na ochie aka dapụ skrin ya na ọ gbawala na ọkpọlish omega ego ọrụ ga ọrụ na ọkwa ihe people ji agbagara iPhone 12 ụsọ especially this iPhone 12 na-enwe fon nọ n'ime na-enwe fon ya nwere ugbe na ya fat ya ekpughe gị n'akwa ya nọrọ nga si ya ngwa ọ desana ya na-emecha ya ejide ego ya zụọrọ ya fon ọzọ ekwe nkwa na enwebe nkwa ya kwere hapụ ime na ote ya si ya ga-azụrụ ya another one ya ga-azụrụ ya another one mana for now na onwe ndidi ọzọ oke ọgwa ya na beta is not even na mmadụ na ojighị fon ta na mmadụ ji fon obi na-agbawa ya na oji fon odo ya na ọ kpachara anya kọwashịa fon ahụ ya ekwukweghị okwu ya gba ya nkịtị ya ekwele nkwa ya ekwele nkwa
na nwaanyị mba nọ o ruo one day ya bịawa na shade ya ebe ya na ụmụ nga ya nọ azụ ahịa onye ọbụla dị busy kọstọma na onye ọbụla demand dị high a na-azụ ahịa nwunye ya gara bịa na-elegharị anya ya gwa sị na ọ lekwere ihe ọ bịawara na shop ebe a nwunye ya jụwa sị na ihe ọ pụtara na enwere side chick na-evisit ebe kedu ihe ọ hụrụ na shop ya na-ajụ eleghị ihe ejiri bịawa ebe ya gwa nwunye na ihe nọọ biznes ya mepere for onwe ya na onwe ihe ọ chọrọ ikwu maka nke ọ mụrụ ka emepere biznes ọgwa na onwe nke ọ mụrụ ọ chọọ nke ọ ga-emeli ka ya ga-erejista ya na ya lụ ya chọọ ka ọ wụọ full housewife na ya chọrọ ka ọ na-emetọ ego aka nwunye ya gwawesị nwe ihe ọjọọ ya wee soro zụwa ahịa n'ugbo ya bụ esoro zụwa ya gwa nwunye sị na ya ọ dịghị pọsịbụl ya agaghị eme ya eme na ụmụaka na ebe a zụga ahịa ebe a na ha na-azụ ahịa na taịm eji edu ha ruo edu ha and ha nwere agreement na ya ga complicate issues ịbịa nọrọ ebe a ọ bụghị echi ihe fuo asị madam na-abịakwa na shop a na-ele na ọ nwunye ya ga-apụli ya ga n'ihu agbara ya bịa ṅụọra ya iyi mana ụmụaka ha nwere kọndishọn ya na ha ji nọrọ ya so na ọ dịghị ebe ịkọm ebe a ma ọ chọọ ihe ọ ga-eme ka emepere na ọ bụla ihe kwuru nwunye atọ ma ọkpọkwe la ọ laruole dobe ịgọtụ na osha dobe ya rịọgarịọgarịọgarịọgarịọga n'ihi na ya chọrọ ịga na sọrọkụ rịọgarịọga ọ na-eto ya ogologo rịọgarịọgarịọgarịọga gwa ya si na enidere ego na enwere he ya chọrọ ịzụ ya sọ wee nye ya ego ugbo kwere ya si yes ego olekwana ọ sị ya na ediri 100,000 ya were fon ya mere transfa nwunye ya kwere agadara dị ụwa ka ya gara lacha ọlakiri lo ọra bụrụ ya nwunye ya emezi activate to that pattern omosesi okwu o ruo mgbe ya chọrọ igwusi egwu ọsị ya na ọwashi na as long as ya emesila ya iwe na anytime ya mesiri iwe ya agaghị eji iwe na ọ ga-emerịrị ya obiọma and the only way to do that na ọ nwoke na ọ ma what to do ihe ọ na-eme omeghala ihu gbara ya jụọ wee go olekwuo ya sendịara ya emechaa jụọ eso ụta ha ga-eshi ebizi bifo ya emeta ya ka ya enye ya ego sendịara ya ego like kwụọ ụgwọ ya kwụghị ụgwọ egwuregwu ya na ya bọgwụ gị n'elu bed dịka di na nwunye na ihe asị ka ya jụọ ya na 100,000 naira ya wụrụ ya gawa n'ụlọ akwụna ọ chọọ young girl ofi na how many times ka a ga-enye 100,000 and ugboro ole ka ya ga-ejiri ya elu na ya ma akwa mewo na ya gakwa ihe repeat onwe ya ọzọ nwunye ya gbakpem na ya ekwu na ya jiri na ọ open confession na ya na-eburu ụmụaji na ya na-agakwuru ndị na-enwe ụmụaka na-eme intimidate ihe ọ child abuse na which young girl ga-anara 100,000 na which young girl na ọ ga-eji ọ na-eji ego na-emarị uru ụmụaka na secondary school anya onye ha ọ na-enye uru ego na-agaganarị ma ha ka ohere okwu dadị ọgwagagagaga gwara ya mkpụrụ obi ya lakpuru mana obi ụtọ ya wụ na at least ke na ọ fụọla ya ụfụ ihe niile ya na-eme ka ọ hapụ ị na-ebili ya for that thing that particular problem obere esemokwu ahụ ọ gbabere ya 1 week this lady ajụ ya ma ya na-eri ma ya na-anyụ na ele otu esi eme ya drọp ego eji eshiri akụkọ ọgwụkwọ na ihe ya na-eshi nri enwere chef na-abịa eshiri ha nri kama ọ na-anụ supervise ya eshichado ejuo na fridge ọ sị ya na-alaiki ịmụ ọkụ na ya macha ọkụ na ọ na-echa ya ọkụ na skin na o nwere nwa mgbọrọ na-abịa eshiri ha nri oshicha ọrụ ya supervise ya na ya ga ahịa zụọ ya na-eshi eshichado ejuo na fridge na ya drọpụ ego ihe nwere na fridge agwụla ya drọpụ ọla ego ọ ga-eji shie ihe ọkpọkwana dị gel ya esha wụrụ ya ga-akpọ dị gel ebe eshiri na ebe ọ nọdụ ya kemgbe 1 week iri agwụ n'ụlọ ya gụrụ ya lọta fili na ya ga-ahụ nri okwu eshiri ya site na ọ ga-eshi taa ọ bụrụ na ya esebe okwu ọmụma ọ ga-enyere ya n'ụlọ n'oge ya agaga were n'ụlọ iri na enụnụ na ya dị mgbe eriri iwe bifo ya ga-alọrị mana ya na-ahụ nri ya na-ahụkwa na explanation ka eji ahụ agọrọgọga ya ha bịa wee iwe ya pụọ ya lọtawa ya pụ branch a na ke one woman na-eshiri ọmakwa na-eshiri erijucha afọ lo ya loghala ya ahụ lakpuru ego onene ya denwere nọ n'elu tebụl mgbe niile akpọ ya ahụ ya ịlọta ya ahụ ya ego nọ n'elu tebụl te ya eshi denwe ka ego ahụ shi nọ na ego anọgidere di ya na 1 week ọ tọpụrụ ihe ọnụ enweghị ihe ọnụ ya sị mba na ọwụghị otu a ka ha ga-eshi ebi ya ga-arịọwa ihe rịọga onwe ha obere ihe rịọga ihe eji eri otu oyi obi n'ọwụ 100,000 ya emere transfer before bịa chia ya na agba anọ so ka ha gbuchiri egwu ahụ nke that very day ya jụọ esi nakwa ihe ụdịka ihe mgbe owe gwuchanụ eri na mgbe ya yechi n'elu bed bịa eme ihe na ọ na-emepe ya afọ na ọ na-agụ ya agụrụ ọgwọwa ya si ada nwere ya maneji ya tumoro ka ya eshie nri ya ga ṅụọ tii lakpụ tii ya ejikwa ka ga-emere onwe ọnụ n'elu bed na ike adịghị dị adịta ya ga-emere tii ṅụọ ha lakpụ now ka enyi ya bọọlụzi n'elu bed e nwere egwu ọ kpọga na fon ya android ya nwanụ egwu kpọgara ya like ya sị na otu na egwu nke ya ga na-anụ ya na ọwụ naanị ya laikiri egwuru mma
ka ya laikiri ego ka esorokwana gere otu ige egwu no ntara na spika n'ihi na nwunye Breeze busie ya ahụ ya na ọ na-arụda mma ọra ha ọ ga-agwụgo ọnụ na ọ na-agwụ ụra na ọ na-agwụ ụlọ na-eshi ike na ọ na-arahụ ụra na ọ na-ehi ụra ka ịdị abalị na ọ na-ehi ruo ka ọ dị nwụrụ anwụ ọ ya ka ọ gbara ego ya gara ṅụọ ọnụ tii asị onye shi asọrọ ọkụlo ya ga ọma kwụsa mmiri maka hit na ya kwụsa mmiri ṅụọ tii gbere tii ṅụọ refresh ya bịazi na bed ya wụ mgbe egwu nọkọ ya gwasị ọ gbalite n'egwu ka ha kere ọ gbalite ụra bụrụ ihe ụra bụrụ nwunye ka gbada ya ọ mawaghị ebe anọ egwu na-akọ ya na-ege egwu onu ntara nwaanyị mba na egwu akọchana ka ọ n'ihi na fon ya nọ n'ọtọmatik call recorder ọ ya ka egwu gụchara bazie na akụkọ n'egwu akụkọ nwa ebe ihe yiri akụkọ na-eso akụkọ baga na conversation ya na enyi ya nwaanyị ya nọ mgbe enyi ya nwaanyị na-ajụ ya sị babe na ihe nwekwara mind na o nwekwara mind ga lụọ nwoke ka isi ya ha like that na ọnwa anwari makwa mana ọ ga-amụgide isi nwa tele ya agbawasha nwunye ya chigide si ya babe na sometimes na ọ na-atụ ya ụjọ na ifu na-etụrụ ime na ọ na-atụ ya ụjọ na ya na owu obere ihe ya na enyi ya nwaanyị akọgide akụkọ a ọ bịa gwawa ya sị na ke na-agbawacha di ya obi na ọ bụ nne di ya kpọọ ya na-ajụ ya na ụkwụ ofekwa ele that stupid woman just meghe otele ya idiot arisha ofile na ya amụkachala ebiri na n'ihi na nne ya mama ya mụrụ ha na ha dị ụmụ nwoke 4 ụmụ nwaanyị 2 ya bụ 6 ka ha dị na ọ kọwa onye ọgwụ enyi ya nwaanyị na mama ya meghere otele n'idiot arisha ya nọtere wale nwe nwanne ya lara n'iyi ụmụnne onye ọbụla n'ọfụma enwe nweta ya na enweghị enwe nwanne na-arịọ ya ego enwebegoro gị arịgo na onye ọbụla mega ọfụma n'ụlọ ya na famili ya na niile anọcha na nwaanyị lụcha di mma ha na onye akpọtara ya nọ na mma ha reziri ha wel mma ha zụrụ ha afta mpa ha nwụrụ na ọmụma ha na ọ bụ onye nwunye gwara ha bite enyi ya nwaanyị ha na-ediskọs ka enyi ya ọ na-agwa enyi ya nwaanyị na nke na-agbawa ya obi na nne di ekpo na-ajụ amụkwụ ofekwa ele imagine the idiot mepere shiri ọkwụ na mme na-akpọ onwe ka kwe mmụda even though na ya mepechiri ọkwụ idiot arisha enyi ya nwaanyị chiga sọsị gịnị ọ sị na dị nwa mepechiri ọkwụ idiot arisha enyi ya nwaanyị ajụwa sị nwaanyị ka atala ahụ na ụmụnne di ọwụta ka isi ha hacha ya sọ ọhụ bịakwala n'ihe na ha nzụkọta ladies na ọ ga-asị ihe ka ọ gịnị ha ndị famili ndị ishikwu na ihe ha wụ n'ụlọ ha dị na ha wụ ndị ishi men na ọhụbụla nke diọkpara na diọkpara ji ishi karịa ụmụnne ya na o ji ishi etoghị oke na o ji ishi gwa ha dat na ọ ya wabụ diọkpara na o ji ishi dọ right na enyi ya nwaanyị chigide na ifu ya onwe achịwakwu ọchị so mmadụ nwere ike ịkparị ya like this ọ na-atụ ya ọchị ya achị ya na-ele ngohigo ụra ya na-ele ya ngohigo ụra iwe n'ọnụma eji obi ya sịlekwa nwaanyị ya ji ego ya lụọ na ọ bụ ya nwa ka ọ si eshi na famili ishi men ndị ishikwu na diọkpara nne na o ji ishi doro oke na o ji ishi gosi na ya wụ diọkpara na ihe ha wụ di ya na ọ bụ ishi enyi ya nwaanyị ajụwa sị na nna ya nne di ya doro maka egboro ya ewu na nwaanyị a ka o ji ukwu ka o ji mụọ ụmụ ya ka ọwụ ha na bebu na isi di ya buru ibu na ọwụta ka ha ga-akụ na nwaanyị mbara mechie sendịara m pikchọ ihe a ha na-ekwu ishi jọgọs ya gbara dimkpa onwe ihe onye ọdatị na ya nwere haiti ya gbara dimkpa onye mmadụ ga-egbanụ dimkpa isi ya hapụ isi ya bịara uwe ka isi eke na ọwụ otu ha shi fụbarịcha ya ka ahụ ya na enyi ya nwaanyị kpụcha ka aha ga ya so oke ya eche na m ga ka egwu gwụrụ the next voice plere n'ụwụ voice ihe a dịka group chat ya na ụmụnne na mma ya ebe nwunye na-agwa mma ya that na ya nwatiri na nonsense a na this guy bịaga were ego na-enye ha efile na o ji ego na mma ya si ya gawa na ya nwatiri gawa mma ya si enweta okwu ndidi ọgwawa mma ya si na ya gaghị edilizi na the money apụtaga na efile by now nyere ya ATM card pin by now na even the other day ya nara ego na otu ya si achaghị anya na-acha anya ya ga-ezụrụ ya fon zụrụ ya nonsense fon ya na-amaghị bịa chiga zụrụ ya fairly use bịa ngas na new one na ya were iwe kpọja dị fon n'ala ihe ya pịara dị fon ya pịara dị fon ka ọ lọta ya pịara dị fon 2 times make sure na o kpuchi na ugbu a na okwele nkwa na ọ ga-azụ ọzọ nonsense man ishi men oge nwaanyị na-achị si ya nweta okwu ndidi na ọkwa ma ihe ya na ya kpọkwara ya si ya uche ya dị ya na ọwụ na ole anya ọhụ ga-ahụ dị money na ya ji nwayọọ chọọ otu allegation nye lowa bịa tụrụ ndị ji ego dịkwara eji wepụta ya n'ọhịa oge nwaanyị gwara nwaanyị na that conversation na group chat anọzie di ya ke nwaanyị ke nwoke ke diọkpara agwawasị na ha na olekwa na-eshi ọrụ na ha nwere ya ndidi na after na di ya gwere nkwa na ọ ga-achọrọ ya ego
n'ihi na trudli ya ekwekwara na nwanne nwunye nkwa na enwere ego ya ga-achọrọ enwe ego ya na-ele anya ego abata na ya ga-enye na ha cherekwa ya nata the money before na-elowe ihe ke nwoke nke diọkpara bụ otu a ka ha si onye ekwu onye ekwu ya nọrọ nga na mepee fon ya chukwu mere ebere ya ma otu n'ochi emebi ma pattern no use emepe the phone the whole voice no ihe a niile ya transfer ya onwe ya enwere ka ya transfer ọkwa ya kọpịa ha niile transfer na phone ke eshiekwe na phone ke transfer ya to the other of his phone lachizie back be delete share from ga man ya share ya with him no ihe ihe mere no ya ejiri lege nwunye ghọta ihe kpatara no ụfọdụ ndị mmadụ na-eji egbu nwunye ha n'iwe na imagine onye mere ihe n'ugbo kọga ihe n'ugbo nọ n'ọyịra face ya ihu na-ehi go nọ n'ezigbo ha na enweghị ọ ga-ewe iwere pilo gbagbuo ya anya ọ chọwa nwe ọ dị ọda la ya n'iyi mana ya elecha anya sị na n'ọwụ erifraf bad market ya ejiri ego ezo ya ga-gị discard kwa when the time comes ya echege ihe ya ga-eme ọ makwara na ya eji copy of ihe a niile ma mma ya ma ya na-enye nwa ekwuru ma na eji copy of them ruo otu ụbọchị ọ gwa ya sị na ya nidere gị agwa ya sị 1 naira ya na-enye gị shashin gbawara isi otu ya na-enye gị na ya edewegharị ego eji eri ihe ọsọ ya eshi eri ọsọ ya eshiri eri olewe selekwere shika bidara ilekwere gị shika bidara ya gwa ya na that lady na-abịa eshiri ga-abịa hakwụla again na ọ na-oshitele ihe ya na ya bụ ọka iri na ya forget ya na ụmụ nga ya enwe ike bi ya na ya rentiri ha ụlọ ya nwere shi ha na-eri na ọhịa oshi ga-eri ya na ya abụọ na-eri ma o shitele ihe ya forget it ya chọọ dị ga na-abịa eshiri ya nwunye hụrụ ọkụ obere ihe esesi ya okwu osesila ya okwu otu n'oshi esesi ya taịtị n'okwu okwuchi roba keshie gbegbere gbemgbem minye ego na onye ya na-eme ya jọs ya drọpụ ego eji eri nri ke ya drọpụrụ si ya na o were ego ahịa ga-eshi eri okwe ha emetụ ya ka n'elu tebụl nke aka ọ nọgidere ego a nọgide n'elu tebụl ahụ 2 weeks ọ tụpụrụ ya ọnụ ya gakwana ga arịọ ya otu ya na-eshi arịọ ya ma mmadụ megide zist ya lọta eji nwayọ rijucha ụrafụ ya lọtara ya asa ahụ lakpo na the other room gbachi ụzọ ekpere hapụgara ya bedroom ya na ya bụ ọbịa hụ na ya gbanwere ọbịa jụọ esi biko na ya lụrụ ya ka e were ya dekoreti ụlọ ya jụọ esi ọlụrụ di ka ọ ga-ewere onwe eme dekoreti ụlọ nwoke na ya shie n'ihu nzuzo ọsịsọ ole wee dị surprise nụrụ nga amịa ka mmiri fon okpowa mme na ha biko hichachara ya room ya na ya na-alọta today ya tụpụrụ ya ọrụ ya ekuchiri ka ịpụwa mgbe ya dị na-elole o buole ngwongwo bu akpa tụtọ ihe niile la oge nwa ya kpọọ ya na fon si ya na ọ gịnị ka e jiri bịa megharịa ya anya the only girl ya mụrụ Chineke nyere ya nwa ọma Chineke nyere ya bịa megharịa ya anya ya hụta ya na ya ga-eleji nwa ya anya mee nwa ya advice so ya dụwa na ya gawawa mee nwa ya advice na ya gawa ọ wụrụzie ka nwa ya ga-lotewezi with nothing lụtazie ewuzi onye na-ebe akwa na anaghị eleji anya maka gịnị ya jụọ oge nwa ya sị na otu ahụ nwa ya dị ọ dịka onye na-eleji anya na o kpegere nwaanyị wụ ya ga-akwụ ya ụgwọ bifo narị ya elu nwa kwanụ amụbeghị nearly 2 years ya na ya bụ ji biri anọbeghị na ihe afọ ime banyere ma ọfọzikwa na ọ pụọla na ọ dịghị ha worried ọ jụga ha nwa ya na ọ gịnị mere ọ tụbeghị ime ka a mara ihe a ga-eme na ihe okwu ugbo ihe kwesịrị ikwu ka ihe ọ na-ekwu mgbe na-enwe onye na-ele ka ọ na-agwa ya na oge nwa ya gwesị ya dị very wicked na ya kpọrọ ụmụnna ya bịa nara ya ha gwụrụ n'isi nwa ya na nwa ya alụchana ya gwa sọ nwaanyị dide ya bịara di ya hụrụ nna amụrụ nwa na ụmụ nwoke nwe that decision ya drop bed hụ fon aha ya ka ya na ya bụ ọka na-ekwu somebody anara nwunye nara oge nwefo ya oge nwoke agwa ya si ya na nna na nọnsensị a ya ga-eteki ya na nọnsensị a ya ga-eteki na ihe anọdị ole dọta ya na ya kpọrọ ụmụnna ebe bịa were ihe ha kwụrụ na isi na ya gaghị riskiri ndụ nwa ya na-atụ agụrụ to poverty na agụrụ egbughị ihe ya wụrụ n'ụlọ dị ka ọ ga-egbu ya gwa sọ ihe nwa ha gwara ha na agụrụ egbughị ochie ya sị oke na nsogbu na ya nọ na ihe ha kwuru ka eweta deti ya ga-eme ka ha mara ọ ya ka ya gwara ụmụnne kọrọ ụmụnne si lekwe ihe ahụ ka na ha biko kpakọ onwe ha ọnụ pick a few persons na ya ga-alọta ka ha ga-dissolve marriage ha adanne ya gwa sọ kwa ahụ na ihe ya gwara ya na ọ lụrụ ezigbo mmadụ chọọ nwatakịrị ga-erubere isi ka ma uru dị lọ ọ gaga lụrụ aga n'oyi kpakpando ọ mara ndị rụta ha na ọwa ego ka ha na-eri na nwatakịrị nwaanyị mara mma amafe ọ gaga bụrụ dịka onye adenweghị n'ụlọ na tangọdụ oloro na ngwa na anya agbamone ya so nwanne ya nwaanyị na hapụgatara nwunye ha ga-egbuecha na fon ya elo akpọkọlata ụmụnne few persons na ọnkụl ya na ụmụ diọkpara nne so mama ya nọkwa ya nwanne ya nwaanyị na ya nwanne papa ya
na fụrụ ndị obodo le ahụrụ ka ha bịara. Mma mụrụ ya ebilitesi biko na ihe nwere okwu na ụmụaka abụọ nọ na ha dị yọng na ha pụkwa na ha gbachara dimkpa maka nwaanyị maka nwoke dopụchara mana etere buru ịga n'elu buru ịga na ọwa ụmụaka ha mụrụ na ha gara wụrịrị ụmụ ha tili n'aka ya jụọ biko nwa ya na ihe esegara ya na di o jidere ya na nwaanyị otu na-eme ụmụ nwaanyị si ejidere di ha na nwaanyị na ochi tigo ndị m na ha gbakulie gbe iwe na ọwụ gịnị wụ patikulali wu ihe o ji achọsi na ya achọzi mara ejiri na ya nabatara ya na ọ mara mma nwa ya nabatara ya hụrụ na obiọma kpara ya nabata na enwere ihe ọjọọ ya nwa mere patikụla ọ gịnị ihe ọ ga-eji lecha na otu onye anaghị alụ nwaanyị o lechaa ma nne di ma ụmụnne di nabatachara ya na-achọ ịkọwa mara eji ya n'ụdị ọ gịnị ihe nwa ha nwoke mere ọ na-agaghị agbaghara dị oge nwaanyị malitesị ya biko na ejide ebe ahụ na ya ha wuo ihe ha bịara abịaghị imezi na ya bịara ha nara ihe ha kwụrụ n'isi nwa ya bịa lawa ya na-ele oge nwoke bụ na oge nwoke elekiri ha si na mara eji na ọ bụla na nwaanyị na-asị ya biko ka cheki kedu ihe otu esi eme ka echeki wee go oledo ka erevizit gị nwanne oge nwoke ọnkụlụ nwunye asị biko na ọwụghị otu ahụ ka esi eme na bifo agbasa marriage na ọ dị mkpa ka ego ihe ihe segenụ ka a mara ma ha ga-edozili na gịnị ka o ji edegwuo na nwa ya nwaanyị ka na enwe ebe a wụsawụrụ ụmụ nwoke na merud na ọ jụọ dị necessary question na ihe adịọ mmanụ batara ebe onye ọbụla ma ama nabatakwana ya ọ gịnị mere mmadụ eji na-erubedoghị na-aga 2 years eji achị ịkọwa ya n'ụdị ọ gịnị wụ ihe a ga-ejide aka sa na-eji ihe a bịara ọ gịnị wụ ihe ejide ha ga-ejide aka ihe a nwaanyị a jụrụ okwu ọ gịnị patịkụla tino oge nwoke mere ọ nwa ha nwaanyị mere ka mara ihe eji aka egbusa marriage ọnwa marriage ahụ ha jọs gara vụvasụ gbusa egbusa ka mmasị ọ gịnị wụ ihe mere nọ mgba ka nwunye eji malite na ya bịara na shedi di ya chọọ ya ụkwụ eru ala ya jụọ esi ka o jikwa n'ote achụ ya na ọ dị ka ndị enyi ya nwaanyị wee baa ka ha na-evisiti di ya enwe mind si ya yes na ya bịa lawa o kwedịghị ya nọrọ ọdụ o send ya back ka ahụ wee wụrụ ya na enwere nwatakịrị na-abịa eshiri na enwere aleji ya nụketa ọkụ na-acha ya ọkụ na enwere nwatakịrị na-abịa eshiri ha just small little argument di ya saka the lady si ya agaghị eshi nwunye na ya ga-eshi ya ga-eri and eji ha ahụ na agụrụ agụgide n'ụlọ ahụ di ya jụọ ya otu esi eme gị ọlọta ọlakpu na the other room ọlọta damesa ori chen ya outside ọlọta ọ gaghị ajụ ya otu esi ri na onye fụli wenata ego dị nwere dị eji eshiri na ọ nọkwa n'elu tebụl ebe ahụ eyuzubeghị ya ihe ọ pụtara ya onwe ka bụ ọnụ ọ jụ ha ese ọ lakpuru for 2 weeks di ya na-ajụ ha ese ọkị ahụ mmadụ dịka ya nwa shi na obi ebe akpụrụ ya ebe ya wụ coin gawa ebe mmadụ na-enweghị o jiri agbụrụ na ya adịghị used to that lifestyle okowakwala m na ọkọcha o rute n'aka ya sị ndị ọgọ ha nwụrụ na ihe nọ nga ha nawo na o wuteghị ya ịbịa kọwa ihe n'ugbo n'ihi na enwere some few persons ya ga like ka na-achọghị take deep into this matter mana ha ga-eji ntị ha nọrọ na ya dị afraid of ihe ga-emecha mee after now na ihe na nwunye ya lụbatara mgbe ya na-abụ na akpa ọ gwara na ya mụrụ otu esi eme keeki ya gwa esi ngwanụ ka ya chọọ ejent ọ chọtara ya shop ka ya kwụọ ụgwọ mepere ihe n'ọwụ biznes ya ka o bido nwunye eme roboroborobo ọ bịara sị ya zega ya iPhone ya zụrụ iPhone 12 zega new one zega nwunye ya jụwa eso iPhone 12 na ọ laala na ọ ya hụhụ other higher models na iPhone 12 aka na-eyuzi ya gwa sọ ma na-ejiwe ego ejiri zụ iPhone fụ onye na-enwebeghị ihe ọ na-emere na-emeta ego na ya na hotel na ọwụ iberibe n'ihi na ya wee businessman na ya chọrọ establish onwe nke ọ na-eme na-enweta ego ọsịsị zụrụ iPhone na zụrụ iPhone ị gaghị anụrụ ụlọ dịka full housewife apalie anya ha na iPhone 16 or 17 paịga nọ n'aka enwere ihe uyi ọ ga-eme gị ga-echede echiche ime ịchọghị iji ndụ na-eme na ya sịghị ya ga azụrụ ya phone kama one after the other ka ya bụ ụzọ mepere business before a na-aka akụkọ iPhone na ọbụla nwunye were iPhone 12 phone ntara ya zụrụ pịa ya n'ala pịajaa ya si steji mgbe oke ya na nwunye ya madịrị nọọsụ ya kụrụ ya n'ala nakwa ya gwara fon daghala n'aka daa n'ala kọwachịa sị nwunye na eke ụda na-emecha na ọ ga-ahụ ihe niile n'oke ụlọ ụda na ya eji evidence na ọ nọrọ nwayọ ndị ụmụnne nna ya si ya jide akwa oke onye mgbe okwu okwu na di ya otoro ọtara ọnụ na o chere ka ha nụ o were fon nụ ntara kọjaa ya kọwakwa ya kọjaa kọọ ya gbogbo ya enweghị iwe si fon ya ejiri ego ezu na ego ole ya a na-ere iPhone na ihe isi ike na ọ naghị eshi nri ọ maghị eshi nri ọ bụghị na akụ na-acha ya na o shiele once eri ya eri to avoid the stress ya ga ha ya onye na-ebe eshiri ọrịa wụ ha ga-ahịa zụọ ihe ya ga-enye ya ego ya na-adoji ya nwere eji ọ na-ekwu ego ole na ga-enye
ha gaa ahịa akpụta nwata nwaanyị ya na-akwụ salari kwa ọnwa ya bịa shie nri adoeji ọrụ ya wee ileru anya mgbe a na-eshiri n'ihi na ya ga-agawa biznes echi adoejuo na friji. So mgbe ahụ ọ bịa kọjaa fon aha na ya sị mba nọ bikọs aha yara ya onye na-eshi nri onwe ha aka ọrụ kpatara o ji kọjaa iPhone 12 nwa ihe nwaanyị lụrụ di ya amaghị nri eshi. The basic thing, one of the things o kwesịrị ịma o meghị ya sị mba na ọ mmenga ya chọọ nwatakịrị nọ ntara ya kwụrụ salari sọ ya nwagara eshizi ihe ya na ya abụọ ka iri ọ wụrụ bịawa na shedi ya gwa na ihe nwere ụmụ nga ndị na-azụ ahịa n'aka ya na-amụ ahịa n'aka ya ndị ya ga-edu ma oge ruo na ya nwere kọndishọn ya na ha ji nọrọ ebe ahụ na ya achọghị ọbịa bịa na ịga di ya echi ego furu asị onye mana madam na-abịakwa ebe a na ihe anaghị eme ọwa ikpere nwunye bịa bịa ṅụọrọ ya iyi ma ọ wụrụkwala ya ma ji ego na ya hapụgasị ewe na ihe na ọ biznes ya ga-ekwu otu esi emebiri eke ka ya kpọọ ejenti ọnọdụ larịrị ka akpọ ejenti ka chọta shọp ebe ya ga-akwagoro ya ihe obido ka nwunye ya nye nwe akizeshọn na ọwa ebe ya na-akpọ ndị enyi ya nwe alakwu n'ime shedi nga na ọhịa eji chọọ ka ya bịa okwucha lawa laro ije ahụ ọ lara 2 weeks ọ tụpụrụ ihe ọnụ na ha elekwe ngalugbo ya na-eju ya nwere evidence of transaction na enweghị enwe ụta nwoke n'ala gụcha gbarịcha for the business lọta wụọ nwa ahụ rie nri chieje n'abalị ya efili igburiri wuti nwunye ọ gara ga lụrụ na-amụbeghị nwa a ga na-eme ihe bifo amụ nwa na ya na-enye nwunye 100,000 mgbe ụfọdụ 150 before o kwere ya na ya bụ egburie ndị mmadụ sị na-anọkwa rụrụ arụ ke awụnụ ya na-agwụ na ọ wụta ya shiri wee ya na ya bụ ọshi wee biri tiri ọbịa wee iwe buo ngwongwo la mgbe ya na-alọtala pin ya afọ ya anụwo n'ihu ya ka ọ nọ mkpo mme sị ha na-ejere ewu ya na ya na-alọta ya kpọọ oge nwaanyị si na ya wee weekend man na ya gbara weekend ya ejiri ego bịa marịa ha anya ya hụta ya na ya ga-eleji nwa anya ya ma na ya anya kpọrọ jiga nwa ya n'ọwa onye ọjọọ na ya biko kpọrọ ụmụnna ya bịa nara ihe kwụrụ n'isi ya gwewesị oge nwoke ka ya na ya ga-akpa that aspect oge nwoke anara fonu si ya biko kpọrọ ụmụnna ya bịa na ọwa ya nwe ha bịara ihe n'ukwu ya now ke nwunye ejụga ya sịtat na eje na ya akụjaghị ya na ha eji ntị ha ka na enwe ka ihe ga-ekwuli nwe ka ya anaghị ekwuli ya gbagara ha voice record nwunye na enyi ya nwaanyị ebido plewe nwunye elewe mmemme ya elekiri ha elewe nwa ha vidio na play ihe rekọd a na-akọ n'ihi na eji extra spika kọnekt ya tige bluetooth ya na-ahịọ ha na-ele ihe nwunye ya eji ego nlụ dịka ihe okwu gị wute nne mụrụ ya na ụmụnne ya diọkpara nne nọkwanụ di ya mgbe e kwuteziri na diọkpara nne eji isi tụrụ right na o ji isi adogo oge ihe mmaliri n'oche ihe ya tụgo uche na ya ga-eji polisi eme arrest na ya nwa ka ọ kparịrị n'ụdị ya gwa nwanne nwoke sị na okwu ka bịara emebi ebe a na ihe niile na entere ebe a na nyere ndị ya nsogbu na ebe ka wetu obi voice na-epere onye ọbụla na-etisi n'ọkwarụra ya gwa ha sị na ke na ọ ka enyi ya nwaanyị na ha gbakọrịta gashi mama nwunye ya gwa n'oge nmasị yes na onweghị ọjọọ ọwụ na enweghị nwaanyị na-anaghị eme ya enweghị nwaanyị na-agasị ya ejibeghị nne dị ekwuo gbashiri 1 or 2 na ọhịa na-ahụ na famili na ọ gara aga na-ere ka etel ga nwa ya dede n'ukwu ya ekwuo ka ahụ ọma onye niile onye ude nwa ya na ọhịa nwa ya jiri o ji nyụba nwa ya shi nwa ya elokwerele ya na ihe ọ sọrọ ya ekwuo na ọwụ okwu ekwuru mmadụ n'azụ na ọwụ nne di ya jiri gbachiri na ọwụ ha ajụ ihe na enwebụ onye na-emeghị ya sị ha chekwa na aka ahụ nọ na onweghị ka ubedo ụdị okwu ka ya na mma ya kụziri epile wezie ebe ọ nọ na-agwa mme na ọ ya nwa mere ya ejiri baiga n'ime mara eji ya na ihe ekwere baiga ya ahụgaghị ya mma ya si enweta okwu ndidi ya gwasị igbe a nwunye na-agwazi mme na ugbu a ya kwesịrị ijide ATM ya na ifere ịna ya ego na onye ego na-ahụ na-agbakashi ya mama ya gwa ya sị na ọ na ole anya ihe oturu gị ọhụụ ya na ihe ya na ya kpara kwa nọkwa ya jụọ mmesi ya onye ara ya wụ maazị na ọ na ote ha shikwu ya ghọta na ihe na ote ha shikwu na ikekwe mma ya gwara ya na ya dịkwarala ya ime n'ihi na ya amaghị ihe eji nwaanyị alụrụ kemgbe na-aga 2 years ọ dịbeghị ime enweghị any effort o mege whatsoever ya na mma ya ekwute okwu ụlọ ọgwụ mere obodo na nwa ga-abịa mgbe Chineke chọrọ na ya ghọta na ọ ga-awụ koodu ya na mma ya n'ihi ụzọ gbasara that one pipa nụrụzie ebe mma ya gwagazie si na biko kama ọ ga-ana ebe a na-ewest ha time na ele anya ihe ahụ ọ tụrụ gị ọhụrụ ya na ya biko luwe n'ime same group chat ahụ ka diọkpara nne anụghị mgbe okwuge gị dat na enwere ego ihe kwere na nkwa na ha echerekwa ya nye the money before na-elo ka ha pịa were aja na garị ihe na group chat ha chere nwere onwe ha odo anya na ha jọsọ pakeji nwanne ha nye ka ọ bịa digie gba ya shovel n'aka so were ogologo shovel ha ka gịnị kpa ya n'aka so were bịa gwuwe good n'ụlọ ya mgbe ihe oturu bịa ọ na-etuteghị ya ọ ya bụ mara eji n'ugbo na egbusala ndị mmadụ na-abasị na ihe egeghị nga arụ ha mma ha bade oge nwa sị na ọwa ajọ mmadụ di ya nwokwu n'oge nwoke mepechi anya n'ihi na ọ dịka ọghọtacha ha that part ghọta
ya ele nwunye ya ele nwa nwa ya ele nwa nwoke ya ele ya nwa hụ na okwu jiri ọnụ mana maha otu esi ebido ekwu ya n'ihi na ihe agala bad. Ndị mmadụ asị na ọ ga-ekwucha ihe ka ebiri n'ụlọ ha gịnị na ọ bịaghị ịlụ di na nne ihe a gwara nga ugbo ene na ọ bịaghị ịlụ di na ngwa nna abịara gbusa marriage na nna ya ukwu na ewere ego ha nye ha alawa na ọ bụla na ọ wụta ka eshiri mpa ya shiri banye n'ime ụlọ pụta iwe ya maghị ebe iwe ya nọ ọwa iwe na ya na nwa ya nwa siri ekwu ọrụ iwe na famili e disgrace ya banye n'ime ụlọ kanta ego ya iweta eme ihe na-eme omenala otu na-esi eme ya nara ha ego ka ha niile biliri so ka ha wee nwa na-eji ka ha nọ enwekwara nwa ọnkụl ya ụlọ ha nọkọtakwara ha niile the same surname the same otu okoro ọ nwaanyị nwa agbọghọbịa nta young girl mgbe ya na-abịa n'ụlọ ya na-alụbeghị nwunye ka ya hụrụ that girl ọ bịa gụrụ ya si akwụkwọ ọgọ ma onwe introduce kele otu o si kelee ya humbly ya sịcha na ọ bịara late na-enwe wegoni ya na ka ya nwa aka na kpa were 5,000 nye the girl ada ya n'ọkwụbido bewe na ego n'ugbo na ọ ga-ezuru ya iji zụọ mmanya ya ga-eji gaa biga ha ebe ha si ya ebe ya mụga ọrụ mmanya ha si ya bute ya sịrị iri na ọmụga ọrụ ya si na ọrụ gịnị ọ si ya mụga tailoring na-erejistachana na ozi ibiga ha mmanya like a kind of their formalities ya gwa sị ya don worry na ya ga-abịa achọz na Friday na ya abịa ya ga-enye ego ga-eji biga ha mmanya na o were ka ga zụrụ ihere ya mma. This girl aṅụọ daa ya n'ụkwụ kelee na-agwazi nwunye ya na ya ekelekwa na ifuru nne nwunye na ha ekelekwara ọgọ ya bịakwana Friday ya that Friday ya si ya ga-abịa because nwa present the good thing ọ ga-eji ego ahụ eme ya enye nwa ahụ 20,000 naira si mgbe were the girl aṅụọ ka ahụ aga mgbe e bịara gbusa this marriage kọja the marriage ya na ụmụnne ya lawa na ka ha ga-aba moto lawa this girl amapụta anya mmiri eju ya n'anya onye ọbụla na-ele mma ya tụgharịa hapụ moto ọ chọrọ ịba ụmụnne ya onye ọbụla na-ele anya mmiri eju ya n'anya ọbịa jide gwawa ya so brọda n'ebe ọ na-adabara ahụ ya na cousin sister n'ọlụkwa ya na ya ga-like ya onye ọbụla elekọrịta onwe ha anya okwu ahụ abịa kpa ya kpara chichi na ahụ mama ya ele the girl nga ọ nọ n'ala ekpere n'ala jide n'otu ọkwụ jụọ ya sị nwa ka ọkwa na onye ya kọwara mma ya onye ọwụ silekwa ụlọ ha nga ha na ka ohi ka ara ya jọ ha shiri ụlọ ya pụtagara ha niile nwe otu okoro wee kọwaziere mma ya jụwazie dị gị sọsị gịnị dị gị lerepit onwe ya si n'ebe ọ na-adabara hụ brọda na nwanne ya na ọlụọ ya na ya ga-like ya na ya ga-respect ya na ya ga-asọpụrụ ya na ihe niile ọ kọmplenụrụ nwanne mere na ya ga-eme ya na famili ya ekwesịghị iluzu mmadụ dịka ya. mama ya gwawa sị ya na ọ nata nwa na nọmba ya ka Amarisha ga-abịa hụ ndị nwe ka ha lọtara ya na diọkpara na-eso mma ọsọ gịnị ihe mma ya kwuru ka o kwuru obi ya rụcha na dị anụ enwere something about the girl ma voice ma otu o si ekwu ma otu o si eme ya feel at peace na ya ahụ na-ekwu ọzọ hakwa dịka ibe ya wụ na ya ga-like ịnọ very close ka ex-wife ya na-enwetakwa update ya egosikwana ya ihe na o so ụzọ ihe abụọ one ya like the girl dị oke nwe ihe na-asị ya na akwa otu o shiri humble onwe mama ya gwawa ya sị nwatakịrị nwaanyị nwere mind daa nwa n'ọgwụ like this sị na gị bịa lụwa ya na enwere ihe mere ya ji na-asị ka lụbatara ya nwana na nwana ga-elu ya anya sị lụbatara ya kele so lụbatara ya nwana ya ga-like nwana ka lụbata ya na ọ wote echi conclude ha eshie ihe nga na gwazi esi ngwa ọ lawa ya were fon nọmba nye na ya ga-akpọ ya ka ha lagodo ka ha bịara na ihe na ha bụ na ọwụ galọn eji lụọ mmanya eji bịa wela nwanne ka ha lagodo saa ahụ ụra divorce maka ya ya na ya bụ marakwana ma kpụtụkwana na fon dị ya lazụ ka echi were nọmba nye ebido kpawa akparodo ha 3 months ekpokọrọ ha ụmụnne abịa lụọ this girl lụwakwa this girl lụcha na the best decision ya na-emere in life wee lụọ this girl na the best suggestion advice men enyere in this life wo isi ya lụọ that girl na ya odo ya anya that now this girl ka elidiri ya ịbịa hụ na the other one wo ụzọ ya gbara ihu dị me nwunye ya na the girl ya na-agwa m na ya lụrụ ya na ya bụ obi na ọ mụọra na ụmụ nwoke 3 no complain peace n'ụlọ ya dịka n'ụlọ ya na ọwụ epitome of peace na nwa ụta that respect ahụ ka na-enye ti nga ya si ya nọrọ ngọ na-anọ very nicely ya ejikwe na family ya egwu na ha na mgbe bekee ebebepụtazi dị ego n'ihi na onye chere dị nwaanyị chere nwoke ụmụ nwoke 3 na ọwụ ha asa nwụrụ ya ebupụta ego mana ọ bịara lụdị ya ebupụta ya wee ego ihe niile ihe na nwatakịrị ekwube in fact na nwunye na ọ nwere access to ihe niile na ya na nwunye na ọwụ soulmate na m lezie ihe kpatara na ejiri kpozie m ugbu ene na nwanne nwunye ke last born ha lụgadi ọ na-agba nkwụ jie ya na nwunye
ya gwa nwunye na ya agaghị agba 1 naira na ya mana ụmụnne ha ndị nga ha ndị ya lụbụrụ nwa ha na ha ga-anọ ya na mmemme mege na the same family na ha ga-ele ha ga-like ịhụ na ya achọghị ịpụta na ọgbọ bịa fewe ya ego na ego niile a ga-agba na ya ga-achọ ka ọ wụrụ ya ga-agba ya na o discuss wit nwanne na ya agaghị abịa olewe ya anya ma MC ma gịnị onye akpọkwala ya na ọ nwunye ga-agba ego niile ya chọrọ ịgba nwunye ịgba nwanne ya nwaanyị nwunye ya chịa ghọta nwunye aga zụọ akwa ọ dị mgbe nwe akwa ka kit ya onwe n'ihi na ya zikwara moto na nwunye na o nwere moto ka ha bịara dị mgba mkpọ MC ya ghewe n'ọnụ agbacha n'ego ndị mmadụ akwa dị atụtụcha ego ndị mmadụ because nwunye si na ya chọrọ ihu nwanne ya chọrọ ka nwanne ya gbara ya egwu na lasbon bịa fo nne ka ọ gbasịrị ya egwu ka a hapụrụ ya na nwanne ya nwaanyị ugbo ọ pụtazie ego niile ya chọrọ ịgba na ya nọ ya pụghị ebilita MC akwana itubiri nwunye edozi akụ nwaanyị ma obi dị na ihe nwunye ya gbara na 500 na ọ gbagidere ego MC hụrụ akụ onye ọbụla na-eti pipa na-ata mụrụmụrụ change the atmosphere change automatically enwebe ex-wife ya nọ ya ma ya because na ya mmemme na-aga on enwe ya amaghị ebe ọ gara aga ha ya oke moto ka paakị ya n'ihu ụlọ ha so that a na-agba nkwụ a na-ele oke moto nọ nga ihe o megazie m ya abata mmemme ka o werere ihe n'ime moto gụghe ya pụwa ka a sịkwa na ya eme na ọbụgide ọ ya ebutela oke dị ya agbagazi oke moto were na ọ dị moto paakị agbakwana hụ dị moto abacha paakị ọrụ ya wee na-apata abanye na moto ewere ihe abanye n'ime ụlọ ọ banye weta bịa biri gbawa ego ahụ gbaga ego ahụ onye ọbụla agba nwunye agbaga ego eji ya akpa tọtọ ka ego nwunye gbara 500 gbacha atụtọ ebukpọ emecha occasion ala only 2 weeks after emecha occasion nne ex ya kpọwa ya na fon si ya na enwere ihe asị ka ya wee na ya hapụcha ihe niile bere n'abalị ka ọ wụọ anwụnta na mgbe ọ bịara afọ nwa na nwa na ọ dị yọng na ọma ọ obere nwa na marriage ahụ ọ bịa suto nwa ya ọnụ that time ka jikwe nwa ya n'ala na onye bịakwa na sọ lụgharịala di onye bịa sọ lụgharịala di onye bịakwa na sọ lụọ ebe ole di onye bịakwa na sọ lụọ divorce na that tag nyege nwa ya nsogbu na ihe asị ka ya gwa ya wụ na ebe nwunye ya mụrụ na ya nwoke atọ na o lele anya kwa ihe asụ ajọ mmadụ na ọ ya nwa dị reason o ji hụta ka enenu ya na ya bi na ihe asị ka ya rịọ ya wụ na ọ bịa kpọrọ ha nwa ya nwaanyị na ọgụdị nwunye ka abụọ ya were mere ebe ka ha mụrụ ndị nwoke ka nwunye mụkwara ya ndị ka nwaanyị ga-eyikwe na nne ha ya gwawa ya sị madam ya sị ya na ya bụ enweghị okwu ya wụghị polygamous man ya lụla nwaanyị mgbe ya bịa lụọ nwa ya enweghị plan ịlụ nwaanyị lụkwụgo nwa ya nwaanyị ka na ọ dabara ahụ ya na nwa ya lụkwala na nwa ya enweghị ndị plan ịga lụọ ha nwaanyị lụjishi ụlọ na ọ tara ya ebe ọzọ na ọkwa ya masị kpụlatara nwa ya ọ gwawa ya sị na ọ hụrụ otu a na-eshi alụ na o rutere na ka nwa nwunye di ya mụrụ otu na-eshi alụ nwaanyị na nwa nwunye di ya na-efe ego na nwa ya nwere aka ya metụrụ dịka ego ahụ niile o na a na-enyecha nwaanyị ego zụọrọ nwaanyị moto o ruo n'aka ya ọlụ akwụ ụgwọ nwa ya ihe ndị a niile nweka nwa ya nọrọ n'ụlọ ebe ga akwa nkwantịrị ihe ewelala were marriage machiure nwa ya ihu onye bịara dị asọ ọlụgwele di ya gwawa the woman sị na nwaanyị lụgharịrị di si na dipụta agaghị egbochi ya ịlụ di ọzọ ma ọ bụrụ na agwa ya dị mma na ihe chụga ndị ọzọ wụ ajụọ ọ gịnị chụpụtara na marriage ọhịa a na-akọ na enweghị onye na-amaghị isi agbasara na eme ya ma ụmụ ya ha ekpuru ekete n'ihu banye n'ime mmadụ na ọhịa chụga ndị ọzọ na ọwụhụ na nwa ya lụbuole di na ya ga-awụ ọkọ ọ na-akarata na ọ ga-ahụ di ọzọ lụ mana isi ya na ya nwachiri na ahụ ụfọdụ nwa na-alụ otu lụ abụọ lụ atọ lụ anọ na ihe chụga n'ụwa wajụọ sị ọ gịnị mere o ji pụta na nke mbụ ọ nọ n'ime na ya na nwa ya nwaanyị mana ha tọ na to good ha biri di gị ya jụkwanụ ebe ya wụ onye isi men ihe ha na-ama ama ichie na ọgwụ gborimanto anaghị ekpopụ ya akpụpụ na ndị ọwa ebe ya ka ego ya nọ egbupụla ihe nọ sef ha alawa ihe ha biri tu ha hụ ya ha alawa na nwa ya nwaanyị ma understand the meaning of marriage na ọ ga-alụ di ya kpọghangwala nọmba na the woman na-agwa ya that na ya ga-agwa ya na ya wụ ọga na mmụọ ya na-aga na ihe na-aga na mmụọ na ya agaghị amachi nwa ya ihu gbotowa ya na ya ma afọ ole nwa ya rugbuene na ihe niile ya kụga nga ọrụ ya ahụbeghị onye akwụna nwoke ahụ ya nsị ọrụ nwa ọrụ ji ya ga-alụrịrị ya na ọ bikọs ọ machu nwa ya ihu kpatara nwa ya ji ọlụbeghị di na ya anaghị afọsị ya anaghịkwa ihe agụga ya na ọ bịa mee ihe gbụọra ha ya asị second wife na ụmụnne abụọ nwenye ga-eme ibe ihe ọjọọ na ha wụ ụmụnne na ha ga-ebi n'udo ma ọ sịkwa na ọgwụghị ya na ya gụkwa ha agha na ọ bụ ihe nwaanyị gbutegezi na tebụl igbo
mana he that woman na-amaghị onye ahụ na ifu na ụmụnne ya some of them amaghị ihe nwere ike imenwu na were ihe gbasara ya ihe were mụrụ akụ iwu nwaanyị nọ ngala bụ iwu nwoke nọ ngala abana na marriage because of enwe ihe itu agaje ma ọ bụ for the sake of marriage na gagakwala aga na ọ ga ị ga-regret ya na ị ga-regret ya na ọ bụghị onye ọbụla ka a na-edi gị anyhow ọ bụghị onye ọbụla ka a na-akọwa egwu asụọ ya asụ ewere ube na-anwa ya nga na-edi gị hụta ya na ọwụ good na onye ahụ dị gị nwere ike ịdị udu ahụhụ agbawa aṅụ agbanye ihu n'anya azụ ya ewega n'ihu sị m na nwere akụkọ na ogbotowara ya ụmụnne na enwekwa nnọọ ihe unu ga-agwa ya na somebody suggest gịrị na ya were police made the woman arrest somebody si hapụ ya na ọ dị frustration na ogbuli egbu na nwe ihe ọ ga-eme na kama ya gwawudu ndị ogbenye ka ha dị careful with them onye ọbụla a na-ewepụta ilulu na m wepụtara ya unu enwe nnọọ ihe unu ga-agwa ya n'ọnụ gwa ya toshi wepụtara m otem shi wepụtara ya unu enwe nnọọ ihe unu ga-agwa ya ma were kwada akụkọ ewe megịnị wee mụrụ akụ ọ nga ọha na m n'ọnụ udo dịrị unu